Legend Igbo na-ekene moment mbosi nke tata ekenekwa m unu na video anụ bụ video for the doubters. Onwe ha bụ ndị na-doubt ihe. Gịnị mere ka nkọwa ya ka nke ka obe nke for that ihe nene the video ka inwe ike ghọta ihe mere n'ihe. This thing mere n'ime Enugu state. This man for good dread bụ dibịa ka ọ nke ọzọ dị na ekele ọmụ n'ọnụ bụ customer. The man nọkwa na bịa n'ụtụtụ. The man will walk into the house. Mepee ụzọ. Si ya na no ebe a na-eme omenala. Understand that word omenala. O ebe a na-eme omenala ka o bu ụzọ jụọ ya, o si ya yes na ebe a na-eme omenala. Ya mee gịnị? Ya nọ n'ala. Nọ na-abịa. So otukwula na chegide the dibịa meche ihe ọ na-eme. Wepụta wee sị na kedu ihe ịbịala ka ihe chọọ ka emele gị. Ọ sị na ọ chọọ ka enye ya atụere. Gịnị bụ atụere? Atụere bụ ihe ọ ya bụ ọgwụ anụ ya bụ ọ gana ha ọnụ. According to some people, the previous people ejide go emegulu expose na this thing, dị na galara ọnụ. Opele ezigbote mpe. Opele mpe. So that atụere bụ ihe ndị mmapụta awụsali ya mmadụ n'ụzọ. Ọ awụsali gị ebe ihe abịa gafe. Dete mpụtazi ya ọ na-eli gị nne n'ahụ. Ọ na-eli gị na-eli gị okwu. And o nwere ihe emeta ya n'ọgwụ oyibo ka ọ lụọ ọrụ. Mmadụ na-enye nwanne ya na n'ala Igbo. A na-emekwu dekere ji na n'ala Igbo anyị. Kedu ka onye anụ nwa nọ ebe a kịta? Very wicked, poor and wretched. Yes, we mmalụ ha wickedness ọ ya dị. Wee jeje jiri ese na dị nweta ọgwụ ya emelụ nwanne ya. Enwere ihe a na-agwa some people say, enwe ndị ya afọ na-ata afụfụ. Leave them. God knows why o ji wee dosa ndị ahụ ebe ahụ. Ekwala ndị ya nọ n'ụwa kịta, ọ bụrụ na ha enwetara ha na-achọ, God has a reason for not allowing them to get that, and because ha nwere ike I get that na ọ bụrụ their downfall. There are so many people today bugo moto ha gobi ihe wụlọ ha. Nwee ka ọ bụrụ onwuchi ha, nwee ka ọ bụrụ ọnwụ elu so ha nwa bụ ihe mmanụ. And for ndị na-asị na such thing anaghị eme exist, ọ na-eme exist, very neat, ọ na-eme exist. For these people na-eso Matthias pụtasị unu na onwe ihe dịka atụere, na onwe ihe dịka belt, na onwe ihe dịka ịga, na onwe ihe dịka ịkụ mmadụ ntu, na onwe ihe dịka ịga pin. Ndị a mee gị ihe with your ignorance. A man ihe a na-eme dị egwu. These people mee gị ihe with your ignorance. A man ihe a na-eme gịnị n'ụwa dị egwu. So biko achọrọ m kwunu kule that nene this video nene no ya n'iche so that gịnị anyị anachi ata azụ ka anyị kwee ihe dị anyị n'obi na this video. Ka ọ dịkwanụ. Ibe anyị nọ na mbụ ọnụ anụ umezan. So achọrọ m a clarification of interview. Onwe something say na eze dibe mbido from gụnwa. Kọwara anyị ihe bidoro initially ka ọ kọta n'ọrụ direct. N'ụtụtụ mmadụ kere aka gị etibe ọkịka ya aka na ọ kere aka gị ego etibe m onwe gị ere ụzọ ọ kere aka gị ego etibe m kete asha ndị onye ọgụ ọchị m biko kene nke na-abịa ebe a na-eme omenala ncha ọchị m oke ọchị m biko na o nwere ọ na-achọ ncha anụ m na-abịa tupu o duru oche ọpata oche tupu ya. So mụ ịfụtazi ncha ndị ihe ịbịarụ maka ya. Ọchị m na ọ na-achọ achịre. Delete that video ahụ na-eme. Delete that particular one. Make a sure. Nara phone na delete. Ọ na capture if delete. Ndị achịre eme. Ọchị m na achịre na-ele ọkpa. Ọ na-ele bushi mmadụ okwu. Ncha ndị ekwe na chọrọ iji achịre eme. Ọchị m na ọ chọrọ inye ya ume na ya. Kpọọchụ ahụ ewa. Ndị gede ahụ isi nọ ya. Ndị isi. Ụzọ nwa ọchịagha so n'ihe nkwuolu. Onye ụzọ Chukwu ọchịagha. Onwe onye ọzọ mkpọrọ. Enwere onye kpọrọ anụ. Ndị nwunye nwanne nwoke tọkpara gị isi nọ ya.
nwunye chọkpara unu nwaanyị isi na ọ na-epuvu stọbọn oge chukwu ọchịagha ịkpọga anụnwezi ọkwa ịkpọrọ anụnwezi n'ikpeazụ achị m n'ụsọ dịrị ndị kọt abịa eche m ihe mana onye mkpọla mana usoro ịchọrọ ịgashiri ụwa ọzọ so ọkwa ya o ncha ndị nke bụ na anyị gwapụla ya na anụnwezi sị mana ọ kakwa mma ka ọ na-ama usoro ncha ndị nke bụ na ịdị ndị idebe m n'ụtụtụ ọbụla ọchịere gị ijere bịa ncha na ihe dị nye na mbụ na m keke ntị ọzọ ka anụ ya bụ ihe na ọ bụ sọ m naanị ka anọ by the way na m anaghị eme udo ọgwọ m ọkwa bụ ngwara ndị ya nchere ya ama m na nwunye m ọ sị na anaghị eme dị ihe benye na ya kata eku ụwa niile ka ha bịa nọrọ ihe m bịara maka kpe ya anaghị agwa ede ọgwụ benye ọ ya bụ ọgụ nshi abịa anyị na ntị ọzọ ka eso m were anụ ya bụ ihe maka na ya bụ ihe jụrụ m ntị njekụta onwe ka uwe nwanne m nwoke kuwe nne m kuwe nkọrọ m bụ veteran eze sha biko ka unu bịakwa mbịa wụrụ ọzọ ogbo nshi ọchị m wa n'ọfụwa ka o jee chọọ ebe ọzọ ji eme nshi awụwa ọchị m n'ọfụwa ka o jee chọọ ebe ọzọ ji anata nshi awụwa na ihe dị nye nọ m gị chere na o nwere ndị ntị ọzọ ka na ya bụ ihe na ihe na mmadụ shọn ebukwa ezigbo mmadụ ọgbakọ m ka nshi ebe tikwu ebe tobu tikwu okwu ebe na ebe sha biko ka unu bịakwa mbịa nara ya bụ ihe n'ụdị ya na-ene aka mmadụ oyi na ya ama m na nesigodi vidio na ka ihe ịghọta n'ime ya enwe ndị ka ya na-abịa na-ada ụtọ na-asị na such thing na-adịghị eme ma o nwere ihe dị enwe nna-achọ egwu unu today. Have you ever take your time to watch the high rate of kidney problem na Igbo today, most especially ụmụazị okoro ajala ụlọ ọgwụ pụta isiri na-asị na even ụmụazị amụrụ ọfụ from the month of 6 months 3 months 6 months 1 year na ya kidney and liver failure. So onwe ihe bụ ihe bido ewube ndị ba ya capitalize ya onye some ndị ba ya capitalize ya on it welize ya wee mebe ajụ ihe just like trailer Dangote anụ na akụlisi mmadụ egbu mmadụ. Don't be surprised na people has capitalized on it. People are hijack gear welize ya wee mee gịnị na-ese ndị mmadụ ibe ha untimely death ka e wee sị na Dangote na-eme ya bụ ihe. Don't just be surprised. Because the notable one bụ nke mere yesterday in Enugu State bully a lot of people again. Ihe ọbụla wube ha na mebe ndị be anyị a capitalize on it, just like this man na jeje chọọ ebe ọ ya agwọ ụgwọ. Take for example, ọbụna this dibia abụrụ ezigbo dibia, o nwere ike ọbụna this dibia bụkwana ndị otu ahụ ndị agha jeje like that guy ha je weta poison. That small boy je weta poison na Anambra State je nye mmịa na mpịa mana unfortunately ha nwụrụ. What if na ọ bụ na o wele ya wee nye ya? Because the man mgbe ejideli he was even denying. Ọ sị na nọọsụ ọsọ nwanne ya nwoke ka ọ chọrọ inye, wa na ọ chọrọ inye nwunye nwanne ya nwoke nyekwa nwanne ya nwoke. Na the woman gịnị bụ iwu ya na the woman na-esi ọnwụ. The woman na-esili gị ọnwụ, kedu ihe gị na ya na-abụ ji? O nwunye gị ka ọ nwanne gị, kedu ihe ị na-eme o ji esili gị ọnwụ? So ebe ọ na-esizili gị ọnwụ ka igbofuzie ya ka ọ nabanụ. And that kind of this what you are to anụ nkịta ọ nara egbu mmadụ once. Ayi eligide ego n'isi gị until to the last penny onye ahụ ji. Unu jeja buru chazie ego onye ahụ ebe nwụọ. I don't know do na anọrọzi ya nothing. Ekrepụla the whole family. Ịnọ na-ejiri ego, ịnọ na-ebo wicked man, ịnọ na-achọ ka ihe esigbo mmadụ. Gwaziana m ka ike ihe ọma ya esi batara gị. I keep saying this, ọ dịzị ka ndị Igbo nọ na abroad akafụ nwanne ha n'anya karịa ndị Igbo nọ n'ụlọ gọngọngọm. Because ọ ga-apụta sị gị na ọsọ chụba gị gbanata n'ụlọ, mana ọ dịzị aka ize ụkazi dịzị efukalizi ya na ha na-agbata n'ime ya. So biko ka isi na-enecha vidio kaba arụ subscribe on this channel, share this video ka onye ọzọ wee nwee ike na-afụ ihe na-afụ na this channel. Ọ dịkwa na mgbe ọzọ ndị be anyị.